Akwụkwọ mbụ nke Samuel isi nke 19. Sọl wee gwa Jonatan nwa ya na ndị ohu ya niile okwu ka ha mee ka Devid nwụọ. Ma ihe Devid tọrọ Jonatan nwa Sọl ụtọ nke ukwuu. Jonatan wee gosi Devid sị, Sọl bụ nna m na-achọ ime ka ị nwụọ, ma ugbu a biko lezie onwe gị anya n'ụtụtụ, nọdụ n'ebe dị nzuzo zoo onwe gị, ma mụ onwe m ga-apụ guzo n'akụkụ nna m n'ọhịa ebe gị onwe gị nọ. Mụ onwe m ga-agwakwa nna m okwu banyere gị, ma m hụ ihe ọbụla m ga-egosikwa gị. Jonatan wee gwa Sọl nna ya okwu dị mma banyere Devid sị ya, ka eze ghara imehie megide ohu ya bụ Devid, n'ihi na o mehieghị megide gị, na n'ihi na omume ya niile adịwo mma nke ukwuu n'ebe ị nọ, n'ihi na o tinyere ndụ ya n'obe aka ya, tigbuo onye Filistia ahụ. Jehova wee zọpụta nzọpụta ukwu banyere Izrel niile. Ị hụrụ ya n'anya wee ṅụrịa ọṅụ. N'ihi gịnịkwa ka ị ga-emehie megide ọbara na-emeghị ihe ọjọọ, ime ka Devid nwụọ n'efu? Sọl wee gee ntị olu Jonatan. Sọl wee ṅụọ iyi sị, Jehova na-adị ndụ, agaghị eme ka ọ nwụọ ma ọlị. Jonatan wee kpọọ Devid. Jonatan wee gosi ya ihe ndị a niile. Jonatan wee mee ka Devid bịakwute Sọl wee nọọ n'ihu ya dịka na mgbe gara aga. Agha wee dịkwa ọzọ. Devid wee pụọ buso ndị Filistia agha, tigbuo ha ntigbu ukwu. Ha wee gbapụ n'ihu ya. Mmụọ ọjọọ nke Jehova wee dị n'ahụ Sọl, ma ya onwe ya na-anọdụ n'ụlọ ya, ùbe ya dịkwa n'aka ya. Devid wee were aka ya na-akpụ ụbọ. Sọl wee chọọ iwere ùbe ahụ tụgide Devid ọbụla na mgbidi, ma ọ repụrụ n'ihu Sọl. O wee tụgide ùbe ahụ na mgbidi. Devid wee gbalaga wepụ gaa onwe ya n'abalị ahụ. Sọl wee ziga ndị ozi n'ụlọ Devid iche ya nche na ime ka ọ nwụọ n'ụtụtụ. Maịka bụ nwunye ya wee gosi Devid sị, ọ bụrụ na ị zọpụtaghị ndụ gị abalị a ga-eme ka gị onwe gị nwụọ echi. Maịka wee weda Devid site na windo. O wee jee gbalaga wepụga onwe ya. Maịka wee were terafim ya tọgbọ ya n'ihe ndina ya, tinye akwa ọgbụgba eji ajị ewu mee n'okpuru isi ya, werekwa mgbokwasị kpuchie ya. Sọl wee ziga ndị ozi were Devid, ma Maịka sịrị, ahụ adịghị ya ike. Sọl wee ziga ndị ozi ahụ ịhụ Devid sị, bugotara m ya n'ihe ndina ya ka m wee mee ka ọ nwụọ. Ndị ozi ahụ wee bata ma lee, terafim ahụ dị n'ihe ndina, akwa ọgbụgbọ nke eji ajị ewu mee dịkwa n'okpuru isi ya. Sọl wee sị Maịka, n'ihi gịnị ka ị ghọgburu m otu a wee zilaga n'iro m? O wee wepụga onwe ya. Maịka wee sị Sọl, ya onwe ya sịrị m, zilaga m, n'ihi gịnị ka m ga-eme ka ị nwụọ? Ma Devid gbalagara wepụga onwe ya bịakwute Samuel ruo Rema, gosi ya ihe nne Sọl mere ya. O wee jee ya onwe ya na Samuel, ha wee biri na Nayọt. Wee gosi Sọl sị, lee, Devid nọ na Nayọt n'ime Rema. Sọl wee ziga ndị ozi iwere Devid. Ha wee hụ nzukọ ndị amụma ahụ ka ha na-ebu amụma. Ha hụkwa Samuel ka ọ na-eguzo dịka onye isi ha. Mmụọ nke Chineke wee dịkwasị ndị ozi Sọl, ha onwe ha wee bukwa amụma. Ha wee gosi Sọl, o wee ziga ndị ozi ọzọ. Ha onwe ha wee bukwa amụma. Sọl wee zigakwa ndị ozi ọzọ nke ugboro atọ. Ha onwe ha wee bukwa amụma. Ya onwe ya wee jeekwa Rema, bịa ruo olulu mmiri ukwu nke dị na Seku. Ọ jụọ sị, olee ebe Samuel na Devid nọ? Otu onye wee sị, lee, ha nọ na Nayọt n'ime Rema. O wee jee n'ebe ahụ ruo Nayọt n'ime Rema. Mmụọ nke Chineke wee dịkwasịkwa ya. O wee na-eje wee buo amụma ruo mgbe ọ batara Nayọt n'ime Rema. Ya onwe ya wee yipụkwa uwe ya niile. Ya onwe ya wee bukwa amụma n'ihu Samuel, daa n'ala gbara ọtọ ụbọchị ahụ niile na abalị ya niile. N'ihi ya ka ha na-asị, Sọl ọ dịkwa n'etiti ndị amụma?